Vocabulary: on time. Okwu gbasara oge. Igbo, English. Ụnyaahụ, yesterday. Taa, today. Echi, tomorrow. Ụtụtụ, morning. Ehihie, afternoon. Mgbede, evening. Abalị, night. N'oge a, now, this time. Mgbe gara aga, in the past. N'ọdịnihu, in the future. N'oge gara aga, in the past. Mgbe ọbụla, anytime. Izugbe, always. Sample sentences. Taa bụ Monday. Today is Monday. Echi bụ ụka. Tomorrow is Sunday. Ụnyaahụ, anyị gara ahịa. Yesterday, we went to the market. Ana m ewere akwụkwọ m n'ụtụtụ. I will take my books in the morning. Anyị na-ekpe ekpere n'abalị. We pray at night. N'ọdịnihu, m ga-agụ akwụkwọ na mahadum. In the future, I will study at the university.